Igbo jajaja odogwu. Live and direct on a bear of Igbo. About the menu ya first para bete ya. Igbo wali ene. Ogun Township Progressive Masquerade. The one who Mount Dream wire.
na-esi ọgwụ n'onye ọgwụ. Ọfụkwụ ndị Igbo nnukwu mmadụ live and direct we are here. Ọta ka ọ na-awachi na-emepe nde nnukwu nwoke odogwu ọbụ ihe kwuru ka a na-eme ji ọfụrụ onye Waluyan Festival. Newe mwawu. Ọfọkwụ ndị Igbo. Progressive Masquerade. Progressive Masquerade.